nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV. Na nke iri, ihe na-eme na mpaghara ala Igbo ugbu a bụ nke gbara ọtụtụ ndị mmadụ gharị, bụkwa nke na-agbagwoju ọtụtụ ndị mmadụ anya n'ihi na ndụ nke a na-akwafu nakwa ọtụtụ ihe na-enyere ndụ aka bụ nke na-emebisi na mpaghara ala Igbo dị iche iche. Ihe onyonyo pụtara wee ebe ahụ ndị otu Akasi bụ ndị rụburu ọrụ oge mbụ bụ ndị a kwụsịrị ọrụ ka ha na-agagharị na-eti mkpu na-adọ ndị ohi nakwa ndị omekome aka na ntị. Na nke itoolu, ndị agha Naịjirịa agọọla ụkwụ ha na aka ha gbasara nzaghachi bụ nke a zaghachiri ndị bi na Ọhafịa Local Government Area nke dị na Abia steeti. Ya bụ onye ntụziaka nke na-ahụ gbasara ndị agha bụ Public Relations bụ Brigadier General Mohammed Yarima bụ onye kwuru nke a wee kwuo na ndị agha isii egburu bụ nke si n'aka ndị Eastern Security Network ESN bụ ndị bụ Indigenous People of Biafra na-enweghị mgbe ebumnobi ha bụ itisas ya bụ mpaghara obodo ahụ. Na nke asaa, gọvanọ Imo steeti bụ Hope Uzodimma ekwuola na Imo steeti ederela jụụ dịka ọtụtụ ihe alaghachila dịka ọ dị na mbụ. Ya bụ esemokwu nakwa ọgbaghara bụ nke dapụtara na Imo steeti nke tinyere ọtụtụ ndị mmadụ n'ụjọ na egwu. Na nke asaa, ndị nlekọta ụlọ ụka Synagogue Church of All Nations ama ọfụma bụ nke onye isi ha bụ onye nwụrụ anwụ TB Joshua bụ onye nwụrụ n'abalị 5 nke ọnwa June afọ 2021 dịka ọ gbara afọ 57. TB Joshua na ndị na-elekọta ụlọ ụka nke Synagogue ekwuola okwu gbasara otu olili ya ga-esi aga. Ekwuru na olili ya ga-amalite n'ụbọchị Mọnde abalị 5 nke ọnwa Julaị rute abalị 11 nke ọnwa Julaị bụ mgbe a ga-eme akwa ozi ya. Ha gakwara n'ihu kwuo na a ga-eli ya na mpaghara ụlọ ụka chọọchị nke dị na Synagogue Church of All Nations. Na nke isii, omepụta egwu nakwa onye nwere record label Mavis Record bụ Don Jazzy wepụtara ihe foto nke ya na onye nọ n'ụlọ Big Brother Naija bụ Erica Nwendlin. Ya bụ Don Jazzy gara n'ihu kwuo na ya bụ nwa amadi kwesịrị ịmụta ka esi ese foto. Na nke ise, ndị na-ekiri ihe ejije ama ọfụma n'ụwa niile ekwuola okwu dịka omee ihe ejije Kanayo wepụtara foto nke ya na Yul Edochie nọ na-ele onwe ha anya n'ụzọ na-adịghị mma. Ọtụtụ ndị mmadụ kwuru na ha na-eche nakwa ya bụ ihe ejije bụ nke a ga-emepụta ga-ekpo ọkụ n'ọnụ dịka ha na-eshi aja na a ga-eji ọtụtụ ndị mmadụ wee gwọrọ ọgwụ ego na ya bụ ihe ejije. Na nke anọ, otu nwa akwụkwọ nke gụchara na Imo State University IMSU aṅụọla iyi na enweghị ihe ga-eme ka ya bụ nwa amadi gụọ masters ya dịka ihe ọ gụrụ n'ụlọ akwụkwọ siri iwe ya afọ 4 mana o were ya afọ 5 ma ọma. Ọ gara n'ihu kwuo na masters abụghị maka ya wee kwuo ọtụtụ ihe dị iche iche bụ nke ọ gabigara na ya bụ ụlọ akwụkwọ. Na nke atọ, omee ihe ejije ama ọfụma bụ Uche Lendu ekwuola okwu gbasara ihe onye na-eme ejije Princess kwuru. Ọ gara n'ihu wee sị na o kweteghị na ihe o kwuru na nwoke na nwaanyị ga-ehi tupu ha nyere onwe ha aka. Ọ gakwara n'ihu kwuo na o kweteghị na ọ bụghị ụmụ nwoke niile bụ ndị na-agaghị ele nwaanyị anya bụ ndị na-eme nwoke ibe ha. Na nke abụọ, reality TV star ama ọfụma bụ Natasha Akide bụ Tacha ekwuola okwu gbasara ihe ọtụtụ ndị mmadụ na-ekwu gbasara ya. Ya bụ nwaada bụ onye okwu ya na-ada ọkụ n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche ugbu a site n'ihe onyonyo wee kwuo okwu na ya bụ nwaada enwetala ọtụtụ ihe nrite dị iche iche bụ nke mere o ji nọ ebe a na ndị mmadụ ekwesịghị ị na-etinye aha ya ebe ọbụla ka etinye ugwu ebe ahụ ya nọ. Na nke mbụ, onye ama ama Angela Nwosu ewerela igwe soshal midia ya wee kwuo okwu ma too di ya si na di ya dịka chi ya. Ọ gara n'ihu kwuo na ọtụtụ ihe ọma dị iche iche nke na-abịara ya na ndụ a ka sitere n'aka di ya. Definitely, I would want to have a child, even if I did not get married to you. Yes, no, I don't want to live this life say I no born pikin. I don't want yes, I no born pikin. So I'll definitely have a child, one pikin. Do you understand? And that's all. I will not mind. No, now I can't live with a man. I can't live with a man. It's not possible. You're not a man, you're a god. That's why I'm living with you. Yes, I can't live with a man. Like a mere man, just ordinary. Okay, I can't live with a man. You are a man god. That's the difference. Ebe a ka ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ dị iche iche.